Hi! You see again the match. I'm crowned the Queen of African Culture, and today I am live in Enugu-Uku to tell you the great history of Enugu people and the rich cultural value of Enugu people and what makes them very unique. So guys, follow me as I will be discussing about this and more. Remember in my previous video that I did, I went to Enugu-Ezike people and they said that they have a land in Enugu-Uku here. So follow me as we go in to find out this and more. I see the way you get the art and craft, the Queen of African Culture. Don't forget to follow me on my social media handle, Facebook, Instagram, and don't forget to subscribe to my YouTube channel as well. I love you guys. Love you. Ciao. Nigeria will not about to do. But if I tell you one, I need no Obollo-Afor, Kaidinaka, Obollo-Afor, Dempa. Or the Ibusa, even where only a whatever chao. Issele. Or you do, I didn't about Labuno. Issele. Ogologundo, whatever about Ogologundo. Ogologundo, Amaka. Mutu adroma. Look how we channel to 10. Look out to Mwazi. Ayare Baku, Kai Wokaya. Only a Wokaya, Kai, some of us to the Wokaya. He said, Munu, the Anazilla, Duka, or even Duka. So now you want to buy a Mogondo. He said, hi guys, welcome to my channel. I am Arts and Crafts, the Queen of African Culture, and today I am live in Enugu-Uku, the ancient kingdom. So I'm here live with Igwe Nam from Enugu-Uku and my grandfathers or fathers and great grandfathers from Enugu-Uku. So we're here today to discuss about their history, their rich culture, those things that make them very unique. Remember in my previous video when I went to Enugu-Ezike, they told us that there's a link between them and the Enugu-Uku, that they are related. So guys, follow me as we'll be finding out this and more. Thank you guys. So I will allow them to introduce themselves normal as we tell on us. So moving what we have today. Biko uno no bu okpala nakana nrinkeno Igwe Saraf obuneme ebe Igwe ono na mkpume agụaro onye nnedo anya mkpume onyilenyi eze Enugu-Uku Igwe Umuri ebe unu bata n'ọnụ onye kwọtọ n'iru unu bụ ọzọ mkpuchi Frank n'okike Ugobuzu Enugu-Uku na Umuri. Abụ the cabinet secretary Enugu-Uku traditional cabinet. His Royal Majesty ono bịa na citadel ya ebe ono bịara bụ Enugu-Uku nna anyị bụ Eri o give birth to Nri, give birth to Agolo, give birth to Ubolo Uku, give birth to Onoja. Onoja are related to Igala. Give birth to Igwedo. Kanko woto si wadicha. Nri mutalo Enugu-Uku unwadia today. Muta Nofia, Muta Enugu-Ezike, Muta Agolo. Then Agolo of Abu Aguleri. How will that appellation Agolo? Waiting a eri, Punananya Aguleri. Obodo Nkamanuke, Unano Budo Anapo Amanuke. Then we fellow na Onoja.
ọnọja bụ onye nke mụtalụ ndị gala sọsọ nwaanyị fanwel bụ Igwedo Igwedo anwa mụtalụ ọkụzụ na ndo Ụmụeri Ọbụlike Ụmụeri. So otu a ka ọ dị a na-asị na Enugwu-Ukwu bụ isi nri agwụ gị na Enugwu-Ukwu bụ isi and ebe a ka unu nọ tata ka akọwaziala unu ife Enugwu-Ukwu bụ the tradition and the culture. Ekene m unu. Ọ bụrụ mgbe ị na-enwe nwatakịrị mma ị na-introduce higher kingdom ka nyezi unu kingdom dated 900 AD, the oldest kingdom in Nigeria before Bonum Kanem, before Benin kingdom, before Ife kingdom, the oldest. Bonum Kanem became known 950 AD, 50 years in the kingdom. Is the oldest recorded by historians and ethnographers. Hearsay or the now Konine. Enugu-Ukwu one eri Diopalia. I na-aṅụrị ọṅụ na unu ejego Aguleri area. Jebe Chukwu Emeka eri. Anyị niile bụ ofu. Ọ tọrọ onye na onye ka ife ụwa bụ. Diọkpala eri bụ nri. Tọzụle ndị ọzọ niile agbagwelu unu maka fa. Ma Aguleri, ma Onoja, ma ndị ọzọ niile ma Igwedo. Ọ mụtara ụmụ isaa so owu onye nwaanyị ibe a na-akpọ onye nwaanyị bụ Igwedo. Enye agbakwa na Igwedo na be bụ onye mara mma. Ọ bụ na ibe onye be anyị aka mụta ọhụụ m sị zaba Igwedo. Onye bụ Igwedo ọ mara mma. Ebe ndị esi na-arụ ya wee pụ bụ Ogbunike, Ọkụzụ, Nteja, Ụmụeri, and one other one. Ebe o si gbasa. Mana nri bụ diọkpala nne ya. Ọnọdụ dịka diọkpala nọ na-ene ndị obodo anya. Nne ya na-akụzikweli ọmụlite ibe ka esi adị ndụ. Ka esi nwere obodo a na-enwere na nke nwere. Ọ mụtara ọkọta ibe na be nne ya nọ. Mana o nwere ka ohu Chukwu na-eke mana o nwere ka esi ekenyeche ndị mmadụ ibe mmali mara ụfọdụ. O wee mụta ka esi enete mmadụ anya. Mụta umeanị na ọganiru. Mụta ọhụrụ ndị ọcha masị ọmụta the psychology of the people. Ọ na-ene gị anya ọmala ife ị chọrọ. Mara ihe anyị emele ka iwe bụrụ mmadụ. Ọnya mụtara ya na inwe ụmụ eri niile. Mana ọ pụrụ bebe ọnọlụ na ana bebe ọ nọgidere nne ya wee nwụrụ. O mee ihe niile dị gbatala nne ya. Kwa nne ya ka esi akwa na omenala gboo. Ka ọ kwachazili ya na maka na ibe Chukwu tinyere n'ime ya na-arụ ya arụ na-enu ya enu ka ya jee ọbụba na ọ n'obodo ọrụ mgbe gboo asị na ọ bụ an evangelist of a great sort. O nwere ibe dị n'ime ọ chọrọ imele ndị ọzọ. Ka ọ kwachazala nne ya bụrụ ọfọ nne ya wee mapụ wee jebe ije wee soro Anambra River na-aga as an evangelist. Nke ọ pụtara ọkụziere ebe nkụzi okwukwe na omenala. Nyelebe aka ka ọ ha na nyelebe aka gbuo ọgụ onwe ndị na-anụ ọgụ gbuo ọgụ. Nyelebe aka na-akụzi ebe nkụzi okwukwe nke obodo nke gbuo abụ. Ọ na-aga wee lute pụtụzi ya n'Amanuke. N'Amanuke iluo n'Amanuke tata o bilini ya. Onye arụ na anwụ ọkpata mgba akwụkwọ nye ọ ibe Chukwu kụziri ya. Onye na-ayọ ọya obi enye aka ọ dụrụ mma. Ọ na-agbakwa n'aba ihe unu na-agbazo kịta dị
ka ibu na-akpụ ya n'ọnụ oyibo ịbụ ọbụ ka ọkwa ọbụ ka unu na-akpụ ya susein ọ na-agba aba mana abụ ya ọkwa nke a na-eji aghọgbu mmadụ kịta ọ na-agba nke dịrị ezi ọnọrụ na ya na-ejekwezi dị na ọbịazịa wee nwee ndị ụmụ kwuru nne ndị ọ na-akụziri nkụzi na-amụ ọrụ ndị ọ na-ezipụ ka jee ogwe onye ara na-akpọ na ya pụrụ agha n'agụ onwe ndị ọya asụba ji obodo etu a ji enyere ndị aba aka ndị ọzọ jebe ebe ọ bara evangelist ya ọnọkọtazi ya na Amanuke mmụọ dị n'ime ya na-enu ya mmụọ mgbasa ya bụ ozi ọma nke ba o wee rapụ Amanuke na-eji ije ọmara nke ọya anụ wee bata ebe a na-akpọ mkpume onyilenyi ime mkpume onyilenyi a bụ na ya ka ọ nọzi wee mụwa ụmụ ya na Amanuke dịka m gwara unu ilugo tata ọ ka dịkwara ya tata ahịa a na-akpọ afọ nri ọ ka dị na Amanuke luo tata onye na anyị na ndị Amanuke na-adị mma ọ na anyị gụba arọ anyị na-edekwe kanopi nkeba mụ na igwe Amanuke na-adị mma rinne maka njikọ jikọrọ anyị ọ na-agwa nnọkọta nsị ya na anyị abịakwa gbala ana anyị ọsị m bịaba anyị na-ataba na ya dị redi ihe anyị na-akpọ ya ka amụ naba jikwa na anyị abanya bụ eze bilo na Amanuke nri bịa bili na obodo a wee Enugwu na mkpume onyilenyi wee mụta ọkpala ana ka ana ya bụ diọkpala ya diọkpala ya bụ ozi onye mụtara ndị Enugwu ukwu ọkpala ana ka ana ka tọọ ọkpala ya mụtara n'ọbịa ọkpala ya wee tọọ akpala agụ iyi Enugwu-Agidi wee tọọ ọdụdụ nwa ya ifuku anị ọgbọ wee gbadaba agụ ukwu ka o bikọtara Enugwu ukwu n'Enugwu ukwu o nwere obu mana o nwere nke high altar ya ngwu ụka abịa ọ ka dịkwa luo echi na ngwu ụka abịa ka a na-ahụ ndị na-ebe dịka ma Ọnịcha ma agụ ukwu ma Ọka onye chọrọ ichi ọzọ ọbịa na ya were ọfọ ukwu ọfọ abụ ka dịbụkwa echi maka na ndị Igbo avalu ka ọfọ ife eziokwu ka ọ bụ o nwere ike ije n'obodo ndị ọzọ asị na ha na-agba ọfala ife ọ na-eji n'aka bụ mma ya mere achọrọ mma onye a na-eji mma n'aka ọ bụrụ na anyị a na-egotenwu nke mararị nke ahụ ma na anyị abụrụ ndị na-ebu agha anyị bụ ndị na-egbu ọgụ egbu ya kpatara na anyị na-eji ya ọ ndị amara omenala na abụ obodo ndị ọzọ amara omenala apụta ọpịcha anya jide na welie na n'aka anyị na-egbu mmadụ ndị nri adịghị egbu mmadụ ndị nri adịghị ibe anyị mụtara na anyị bụ ndị ọkpara nri ibe anyị na-eji bụ ọfọ jide nzu anyị na nzu a ya ka anyị na-eji ka ụbọchị ka ị na-enye n'ihe nwa m nye na egwu atụrụ anyị ibu nka nna anyị na-agụ arọ ya ka m na-eji n'aka jide ọfọ nzu obu ọcha nzu amamife nzu udo nzu ka o bugu a na-aba na-atụ o bugu dụkwa ka ogu nzu nye o bugu oghe achọrọ mmegide onye ka anyị na-eji n'aka jide ọfọ nke ahụ nke a chọrọ mma nke a bụ ọfọkwa acha niile bụ ọfọ ụchara ndị ga-esa ebe a ọ bụ ndị ya bịa ebe a nyebe ọfọ eziokwu na ọfọ udo ọfọ ọganiru na ọfọ ogologo ndụ anyị asị akwa weli ezogbo mmadụ ọfọ anaghị ezogbo mmadụ o nwere ndị na-eyi unu egwu n'otu onye ọfọ na odokwu ya nke a ọfọ anaghị egbu mmadụ ọfọ na-achọ udo ọfọ na-achọ ọganiru ọfọ bụ ịfụnanya ọfọ balance judgment ijide ọfọ n'aka wee na-eme alụ niile abụ ọ bụ onye ji ọfọ n'aka wee na-eme alụ ka ọfọ na-etigbu ọ sịrị na ya na-ezo na ya zoro eghenye nwụrụ ọhụrụ eziokwu ọnwụ na ozo ọfọ na-egbukwo mmadụ na achọ ka o gbuo mmadụ mana ọ bụrụ ihe ọfọ bụ
ọfọ bụ ka ejikọ obu ọnụ wee mee ife chọta udo na ọganiru. Ọ bụ ife anyị mụtara n'aka nri bụ nna anyị. Tutu ndị ọcha abịa, ọ na-aba na-agwa anyị na anọrọ egbu ọ bụ nri bifo ndị ọcha abịa, ọ nwụrụ kabala arụsị na ama na-egbuzi ndị chala anyalị. Ọnya wetara ya bifo ndị ọcha abịa wee gụọzi anyị n'akwụkwọ nsọ. Ibu na nrimala Ochukwu, nrimala ibe dị mma, nrimala ịfụnanya, nrimala ndo. Ọnwụ na obodo na-anụ ọgụ ma mmadụ na mụ na onye a na-anụ ọgụ, ọbịa onuso anyị gbuo anyị ọgụ. Nyekpọta anyị dịka m gwara anyị na-ekpọtara anyị anya eji mma. Achọwa mma anyị afọ gotelu nke gold. Mana anyị bịara agha, anyị bịara udo. Chukwu achọrọ agha, Chukwu chọrọ udo. Anyị ara emefu ọbara. Kama anyị ara egbu mmadụ. Kama anyị nwere ọnụ, anyị were ọnụ gwọcha agha okwu, ichegharị ya. Ọ dị na-eme adịghị ichegharị ya. Ọ ihe niile ndị a bụ philosophy of nri. Obi kwiteleta ụwa. Ọ ya bụ ị na-achị Enugwu-Ukwu. Ibuku ka anyị si wee bido. Ọ na ya ka ezi wee gbasaba. Ọwụ na ebe dị njezikọ high altar bụ ebe a na-akpọ na Enugwu. Another second to the high altar bụ Mgbe abịa. Mgbe gboo a na-eme echi emeghe osisi kwụ eti ya dị a na-eme ihe. Mana ọfọ ka dị na ya. Ọ bụrụ na ọghọ niile ndị a ọ dụkwana ya dị na ebe ọbịa bili ebe mgbumọnyilenyi irukwe na ọfọ dị na ya. Na ya ka anyị wetachara ndị anyị na-enye ndị mmadụ ndị obele. Ka nke ọrụ na ibe Enugwu-Ukwu megwere ụwa. Mana ọ na-abịa bịa kịta onye ọ na-azọ na onye maba isi na onye maba ọdụdụ na anya bụ nke a na onye mere nke a. Abịa na-anọ Igbo na-azụ nri wetara ya. Abịa nọ Eke, Oye, Afọ, Nkwọ. Eke bụ isi, Nkwọ bụ ọdụdụ. Ọ ka eti ekwu n'ala Igbo. Nkwọ bụ ọdụdụ. Ọ bụ nri wetara abịa na-anọ. Ka ebe o ji weta abịa na-anọ ụfọdụ amarọ. Ọ na-afụ ije na-ejebe ndị mmadụ na-eje obodo dị iche iche. O nwere ike bata na obodo wu gị na-aba karịta ị na-akwụ ka ụbọchị ọ ya agharata. Ọ bụrụ na o nwere ike sị gị na ya agharata izu nte bụ izu tata. Onye ka o ji wee sị ka e wee nwee demarcation. Ọ sị na ebe o wee bazia tata Eke, Oye, Afọ, Nkwọ, sị na ya abịa Eke ọzọ na izu nte. Onye bụ abịa n'anụ Igbo nwere. Onye bụ awa kalenda. A na-akpụ ya lunar kalenda n'ọnụ oyibo. So oluzie mgbe ahụ ị na-atụ anya na ọ sị na ya abịa n'izu na-abụ. Na ya sị na ya abịa n'izu Eke nke aga, Eke nke aga, Eke nke aga, ịgba na ọgwụrụ izu na-abụ. Kwa ọzọ na-abụ ewu ewu n'ala Igbo. Ọzọ a na-echi echi. Ọ na-ewu ewu n'ala Igbo. Ọ bụkwa ebe a kwa headquarters izu ọzọ ọnya wefutere ya. Rapụzikwalị na anyị na-emetọka ụwa na-emetọka. Although the highest title taken in Igbo land. Rapụkwa na mmemme mmadụ chief. I nwere ike chi ọzọ emeghị chief. Nwee ike ma echi ọzọ emeghị chief. Forget mana ibe abụ na a na-eme mmadụ kpatara ego na-eme bụ ọzọ the highest. Mana ọ na mmadụ na-etinye mmadụ anya na ọ na-eme ọfụma n'obodo mkpọ ya tị abịa m n'ọlụ ka anyị nye gị ọgwọ enye ọgwọ wụrụ chief bụ the highest. So na ibe ndị a ka ndị wenetela Igbo mana Igbo amarazi ọrụ mgbe gboo nka anọkwana ewee weta ọjị anaghelibe anya ma ọ n'ugwu Hausa nka ndị Igbo gbakọrọ anaghelibe anya etu ole o nwere onye nri n'ebe a iwu na ọ bụrụ na ọ ya bụ onye Enugwu-Ukwu ọ bụrụ onye Agụ-Ukwu ọ bụrụ onye Nneise ọ bụrụ onye Nọfịa ọ bụrụ onye Enugwu-Agede ma ọ bụ ndị ba na nri gbala ndị nwere brọd nri ndị ana Igbo a enwere over 140 something related people bụ ndị nri mana the four key nri people the cluster bụ mmadụ na obodo na gwara gị ma anyị na-egeriri anya
anyị nri agbasaka ọ gbasagịrị gwe luo Issele-Uku luo Ubolo Uku luo Ibusa ndị Ibusa si aga ukwu ndị Ibusa ọkwa unu jesu unu jere m Enugu-Ezike Enugu-Ezike bebe dị na mgbogo ebe a ọkwa na ọgụ a na-anụ mgbe gboo na mmegide dị mgbe gboo wee n'anya wee jewuli wee fụọ ije wee na Enugu-Ezike kaba na Enugu-Ezike be elodonuru na babụ ndị Enugwu-Ukwu aka na-elote ọ na-agwa anyị na-agụ arụ o nwere one prọfesọ onye eke na-eduba abịa ebe a eduba bịa onye eke prọfesọ onye eke onye Nsụka onye Enugu-Ezike ọ na-abịa ọ na-elote anyị ọ na-abịa from time to time o nwere ebe na-eme eji abịa ebe a na-agbawa mgbadị fa na-abịagbu mmanya Enugu-Ezike mmanya nkwụ enu ya tagha enye ebe ọ na-afụ ụzụ ọ bụrụ na akụkọ mmanya nwa two glasses ịgba na onibe gị ana m ewu abịa ebe a igwe mgbe m gara Enugu-Ezike ka m na ha karịa maka ihe gbasara ebe ha si na ihe ndị ọzọ bụ na ha na-akọwa na ha si Benin emechie ha sịkwa na enwekwa ebe ha nwee ana na Enugwu-Ukwu kpata nji wee bịawa Enugwu asị ka mma ọ bụ Enugwu onye zara unu ịtani ụta otu ọgbadebela ana ọ chọrọ ka ya gwee nnukwu aba ya si na ya si Benin o nwere onye Enugu-Ezike dị mma chọọ ya gwa na ọ bụ o nwere ndị na-abịa ebe a sị anyị kọke n'elebe ka ha si wee si obodo a wee bụ anyị akọrọ ha o nwere ebe ihe eji a na-alụrụ gị aka nọ ebe a ka ndị Enugu-Ezike some of them wee gbada na our neighboring town n'Imo wee bili o nwere relationship between Enugwu-Ukwu and Benin and nwere at all and o nwere any item of relationship between Enugu-Ezike and Benin o nwere they have no connection with Benin at all they know anyị na-emekwe a na-abịa ebe a and ha na-eso anyị na-ezumezu ụmụ nri na-agwa unu na ya bụ dịka igwe kwugo wee sị ka wee nye m ikike ka m nkọwa ma ọ bụrụ nke uru na-asụ n'oyibo asị na ka especiate mọ Enugwu-Ezike onye Enugwu-Ezike ọbụla si ege na ya si Benin dịka igwe kwuo amụ ka ya amụ ya ịmago na ọ dị izi ya nsị gị na amụkwa na m nwee British passport na mbe Britain o nwere link o nwere with nri na Enugwu-Ezike bụ na Enugwu-Ukwu ka ha nọ na ịbịa na my own village taa bụ Uru-Ekwo village ọ dị into three parts enwe ebe a na-akpọ Obe-Agụ nwe ebe a na-akpọ Obu-Ụlọ nwe ebe a na-akpọ Ofe-Ezike in particular bụ ebe ndị Enugwu-Ezike ọkụpaịla bili na ya mana ngwa bụ na ihe mere na ha ji wee pụ Naija enwe ka ihe esikọba akụkọ mgbe ochie mekebe n'ọnya onye asịba ọhịa ka ime ọhịa a merenụ mana o nwere ka o si dịka igwe gwara unu na nri anaghị emepụ ọbara ya nri enwere ike sị na ya gburu mmadụ dache ibe nsogbu ha na-ekwo bụ nna anyị ya onye mụrụ Uru-Ekwo dache nsogbu ya na ha nwere lead na Ekwo ji echita ndị Adama wee nụọrọ ya ọgụ wee chụpụ Enugwu-Ezike ịbịa bụ na be anyị abụ enwere just one family the remnants of Ezike and ha niile ọba nwelechiri ya that remnants kedu ibe ji fọ mgbe mee na achụpụrụ ba their family their forefathers nwere leprous nya ọya ọcha ịma na those days na onye na-ayị ya bịa ndị onye ọ tụrụ ala ebubi ya n'ọfịa ọya nọ na ya ọdụrụ ọ nachigheta azụ ọ nwụrụ ebe ahụ so na mgbe e buru ọgụ bịa onye nọ n'ime atụ agadi ime ọhịa mere aka na ọkpa bebuchegwo ị ka na-atụ anya na ọ ya adịrị unfortunately padịrị mgbe e mechara ibe ahụ wee nachighị azụ that's the remaining family fọ na be anyị the rest ndị ọzọ n'ala ebe bụ Enugwu-Ezike then ịgba na neighboring village anyị like igwe kwu bụ n'Imo enwere ebe ụkwa Ezike n'Imo nke mkpọrọ unu at least the former chief judge of Anambra State bụ the other family bụ ndị Ezike ndị si na be anyị ahụ wee move down ebe onye gbatazara ọsọ nke ibi settle down ebugwe
onye na-asị na ya si Benin kedu ibe na-asasịla Enugu-Ezike ị ga-aza na Benin Enugu ma Benin Enugu Benin ma ọ bụ Benin because o nwere correlation so mama m onye na-enyefe such history abụ ọ bụ stereo distortion o nwere nkọwara ụmụaka ka ụmụaka mara kedu ife ọ na-eli dị ụtọ mfe onye Enugu-Ezike today and me want so sport on him you got to go o nwere ihe dara mụ na ya sị na anyị zọba anya ife azọba moment ama na Enugwu ka amanya ọbụla Enugu-Ezike ibenete the same thing with onye Enugu-Ezike so ọ bịara arụ ka ebute ebe onye Enugwu na onye Enugu kapa nọ na nye wee gbuo nwaanyị taa ọ mara famara ala onye ọbụla eshite sọd ya ma na ọkwa nwanne na nwanne etu o si wee dị mgbe nọ Daily Times onwe onye Ihalumona bụ Chief Charles Abangwu former commissioner old Anambra State not now old Anambra State embrace this present Anambra and Enugu onye Ihalumona o mechie bụrụ igwe ndị Ihalumona ihe kpata ji wee na emphasize ya bụ ije na Ihalumona onwe village a na-akpọ Nri onwe village a na-akpọ Nri isi ha Enugu wee na-aga Nsụka ịdị afọ ilu rene na Ihalumona na anya na right ị ga-afụ ebe deli boldri Nri village Ihalumona even can add ya so onye na-asị na ya si Benin tụya biko ya distort na history onye a na-edistort history